Iju anọrọ n'ọchịchị eluigolu. Ego obi ga-enye maka na onye chi edebere n'oche eze wee na-agbaji wee gbagide wee nwa mgbarụ isaa obi kwesịrị ịtị ya ụtọ mmiri kwesịrị inye Chineke ekene na-enye Chineke maka ihe ọ na-emere anyị o nyere anyị mmiri ozuzo enyere anyị anụ okike wee mee ka ibe a kọrọ n'ala otu wee ruo oge ruo mgbapụchi anyị na-eselebreti anyị na-agba kedu ụzọ IWAJI si akwalite omenala IWAJI bụ omenala ndị Igbo ọ bụ gboo maka na anyị na-anya ịfụ na Igbo na-asụ n'olu n'olu mana akwa ụkwara ọbụla ofu anyị na-akpụ ya IWAJI tata ka o wee nabata ndị ụka mana ife bụ ezigbo afọ ya bụ alọ mmụọ ya bụ ebe a na-akpọbie mgbe gboo and alọ mmụọ a ka esi eme mgbe gboo mgbe ndị ụka na-egero bata bụ na anyị edebe okposi bụ alụsị edebe ya a na-agọli ya agodosieli ya enyi ya mana ịma na o nwere ọnụ mana ọ na-eliro nri na-ekwuru okwu nwaanya mana ọ da-abụ ndị ụka wee mesie wee bata wee tụghalịzi anya wee mewezie kpọwazi anya IWAJI ka mmadụ wee nwee ike nabata ya na ibe na-ekwu na ọ na-akwalite omenala mana ụzọ na-emegidere ụzọ Chineke maka na ụka ka anyị ji ebido karịa ma edebezi okpu wee na-eme na ọ ka na-akwalitekwa omenala ụzọ Chineke. oriri nke arụ kwa iche IWAJI nke arụ kwa iche ọ dara ụda kedu ihe ya site onye mere o ji wa dị iche ụdị a ibe mere bụ na ndị Anambra ndị Igbo na-afụ Umueri dịka ebe ha na-abịa amụta kọlchọ ya kọlchọ ọ na-abịago mgbe bịa ịpụọ mgbe arụ isaa dị ebe a na onye ọbụla na-echekwudo ezi mgbe anyị na-ekere tinye deti ndị mmadụ na-ajụ m anyị agbazikwa ji ndị wee ma na ba chekwudowere echekwudo ka ha bịa mụta bịa fụ kọlchọ Umueri bụ ka Umueri si egosi anyị na-anya efu ọtụtụ ibe nkiri emere ebe a nke one of the cultures anyị bụ ijele Umueri bụ ijele gbalụ first na Nigeria niile na the year 1977 so ụfọdụ na-abịa ka ha kilie ijele ụfọdụ na-abịa ka ha bụ igwe Umueri maka na mụ na enwere ọtụtụ ndị enyi na ndị igwe ọtụtụ ndị enyi na ndị nọ na gọọmenti so na ba na-abịa ka ha mụta ibe a na-eme na Umueri igwe recently olee ihe kpaliri mmụọ maọbụ ihe hụrụ n'ime ha mmeri ji nwee ha obodo otu ebe mfụ n'ime bụ na obodo a na-anabata maọbụ igwe a na-anabata chie mmadụ echichi na nkịtị ọ ya enwe ebe onye ahụ bụ ọ ya enwe onye ọ bụ tupu ebe chiri ya mmadụ dịka Peter Edochie o nwere onye na-amara ya na Naịjirịa mmalị ka o si akwalite ibe omenala Igbo ka o si akwalite ibe onyonyo a na-eme mmadụ dịka Dr. Emmanuel Onwuboya bụ prọfesọ na mbụrụkwa cardiologist na University Teaching Hospital Nnewi so onye nke ọzọ Igwedu nke ọbịa ụmụali ya nọ businessman ka ọ bụ na-eme ọfụma na tupu nchi jineje m nata ọda n'aka igwe onye kpatara na igwe nọ m n'aka nle tata ọ bụ na ọ sị mgbe chi na nwere ebe eme ka nchie Igwe recently governor announced free education for ụmụaka Anambra State. Kedu ka ị ga-eji kọwaa ya Igwe? Gọvanọ anyị ma ife ọ na-eme ọ maara na ọ bụrụ na ndị Anambra gụrụ akwụkwọ in the future o tinye anyị n'ụdị ọnọdụ anyị nọ tata ị na-anya ifo ndị a na-eme kidnapping ndị a na-egbu mmadụ ndị a na-eme armed robbery
ịfụ na be tinyere isi n'ụlọ akwụkwọ ọ bụ aka na fa gụrụ akwụkwọ ya kpatara ba ji wee nọdụ wee na-eme ihe awa na-eme o nwere onye mfụrụ mgbe graduate ya anaghị eme so na gọvanọ anyị gọọmenti kwesịrị ekwesị bụrụ ebe ziri ezi so ana m eweliri ya aka elu si anya jisi ike na-ayọkwa ndị Anambra bụ ndị enyere free education a gava nabata ya ma were ọpọtuniti ya kpọrọ ụmụ bata ya n'akwụkwọ ka a ga-abụ na mgbe n'ọdịnihu ka anyị ghara ịnwetezi ụdị ọghọm abịa anyị na-enweta ata maka agụrụ akwụkwọ ụmụaka anyị na-ara agụrụ Oke bụ ọchịchị ite aka. na-aṅụrị ilu na